Akwụkwọ ihe mere nke mbụ isi nke 21. Setan megidere Izrel ma gbaa Devid ume ka ọ kpọọ aha Izrel. Ya mere Devid gwara Joab na ndị isi nke ndị ahụ site na Bịasheba ruo Dan, weta ya ka ha kwuo sị, "Gaanụ gụọ ndị Izrel ọnụ, ka m wee mara aha ha." Joab zara sị, "Jehova ọ na-eme ka ndị ya baa ụba ọkpụkpụ 100? Onye nwe m eze, ha niile abụghị ndị ohu nke onye nwe m. Gịnị mere onye nwe m ji chọọ ihe a? Gịnị mere ọ ga-eji bụrụ ihe ugwu nye Izrel?" E buru amụma banyere okwu eze nye Joab. Joab wee pụọ gaa n'Izrel dum wee laghachi na Jerusalem. Joab wee nye Devid aha na ọnụọgụgụ nke ndị mmadụ. Izrel dum dịkwa 100,000 ndị ikom ji mma agha. Ndị Juda dịkwa 450,000, ma ọ gụghị ndị Livayị na Benjamin n'etiti ha, n'ihi na okwu eze ahụ rụrụ arụ nye Joab. Chineke were iwe maka nke a, o wee tie Izrel ihe. Devid wee sị Chineke, "Emehie m nke ukwuu, n'ihi na emeela m ihe a. Mana biko gbaghara mmehie ohu gị, n'ihi na emeela m ihe nzuzo." Jehova gwara Gad Devid onye ohu sị, "Gaa gwa Devid sị, nke a bụ ihe Jehova kwuru, m na-enye gị ihe 3, họrọ otu ka m mee gị." Gad gakwuru Devid wee sị ya, "Nke a bụ ihe Jehova kwuru, nye gị ihe 3, họrọ otu ka m mee gị ya." Gad wee gakwuru Devid wee sị ya, "Nke a bụ ihe Jehova kwuru, were afọ 12 maọbụ 3 nke ụnwụ, maọbụ ọnwa 3 nke mbibi n'ihu ndị iro gị, na mma agha nke ndị iro gị nke na-ejide gị, maọbụ mma agha nke Jehova na ọrịa na-efe efe n'ala ahụ ruo ụbọchị 3, ka mmụọ ozi Jehova wee bibie oke ala niile nke Izrel. Ugbu a ajụọ ihe m ga-agwa onye zitere m." Devid wee sị Gad, "Anọ m n'oke ihe isi ike ka m daa n'aka Jehova, n'ihi na ebere ya dị ukwuu. Ekwekwala ka m daa n'aka mmadụ." Jehova wee ziga ajọ ọrịa n'Izrel. 100,000 mmadụ 6 wee si n'Izrel daa. Chineke wee ziga mmụọ ozi ahụ na Jerusalem ka o bibie ya. Mgbe ọ na-ebibi ihe, Jehova hụrụ, chegharịakwa maka mbibi ahụ, wee sị mmụọ ozi ahụ na-ebibi ihe, "Ugbu a ezuola, kwụsị aka gị." Mmụọ ozi Jehova wee guzo n'akụkụ ala dị larịị nke Ornan onye Hebru. Devid wee welie anya ya elu wee hụ mmụọ ozi Jehova ka ọ na-eguzo n'etiti ụwa na eluigwe. Mma agha ya mịpụta wee gbasaa ihu Jerusalem. Devid na ndị okenye Izrel bụ ndị yi akwa mkpe wee daa n'ala. Devid yi uwe ya wee sị Jehova, "Ọ bụghị m nyere iwu ka e bibie ndị mmadụ, ọ bụ m mere mmehie a ma mee mmehie. Mana gịnị ka atụrụ ndị a mere, Onyenwe anyị Chineke m? Biko ka aka gị dị n'ahụ m na n'ahụ ụlọ nna m, ọ bụghị n'ahụ ndị gị, kama n'ahụ ndị gị." Maka mbibi ha, mmụọ ozi nke Jehova wee nye Gad iwu ka ọ chụpụ Devid ka ọ gaa wuo ebe ịchụ àjà nye Jehova n'ala dị larịị nke Ornan, nke bụ obodo Jebus. Devid wee pụọ dịka okwu Gad si dị, nke o kwuru n'aha Jehova. Ornan wee tụgharịa hụ mmụọ ozi ahụ na ụmụ ya 4 ndị ya na ha nọ. Ha wee zoo onwe ha. Ornan wee pụọ ịgbazi ọka ahụ. Mgbe Devid bịarutere nso Ornan lere anya wee hụ Devid si n'ọhịa nzọcha mkpụrụ pụta, wee kpọọ isiala nye Devid, kpuchie ihu ya n'ala. Devid wee sị Ornan, "Nye m ebe ubi gị dị, ka m wee wuo ebe ịchụ àjà nye Jehova n'ebe ahụ. Nye m ya n'ọnụ ahịa zuru oke, ka e wepụ ihe otiti ahụ n'ahụ ndị mmadụ." Ornan wee sị Devid, "Were ya ka eze mee ihe ọbụla o chere. M na-enye gị àjà nsure ọkụ, ihe eji arụ osisi, nyekwa ehi ka ha bụrụ ihe oriri. M na-enye gị ihe niile." Devid wee nye Ornan maka ebe ahụ shekel ọlaedo 600 na ịdị arọ. Devid wee wuo ebe ịchụ àjà n'ebe ahụ nye Jehova, chụọkwa àjà na àjà udo, kpọkuo Jehova. O wee jiri ọkụ si n'elu zaa ya n'elu ebe ịchụ àjà. Mgbe Jehova gwara mmụọ ozi ahụ okwu, o tinyere mma agha azụ n'ọbọ ya. Mgbe Devid nụrụ na Jehova anụwo ya mgbe Ornan onye Hebus ọ chụrụ àjà n'ebe ahụ, ma ụlọ ukwu Jehova nke Mozis wuru n'ọzara n'ebe ịchụ àjà nsure ọkụ dị n'ebe Gibiọn nọ n'oge ahụ.
Devid enweghị ike ịga n'ihu ya ịchọ ndụmọdụ n'aka Chineke n'ihi na ọ tụrụ egwu mma agha nke mmụọ ozi Jehova.